Ndewo no. Aha m Mary Kay. Na-eme makeup. Enwere passion n'ime ya. Sometimes when I'm not talking, na otu iru ndị mmadụ na mama. So like it around, see nteto ngama much about the job. Mgbe m nọ university, enwe m enyi ụmụ nwanyị bụ ofu na-eme tailoring, nke ọzọ na-ere boutique. Then nwa nezanya kenye ọrụ m chọrọ ịrụ ka m na-enyeta onwe m aka otu m na-aga school ka m na-agba mbọ na-eme ihe m na-eme. So enyi m nwaanyị a na-eme m introduce m makeup, but in my heart I love makeup work. I love eke my mommy ịchafụ isi ọchọ ịga meeting. Ọ ga-enye m ịchafụ nwa m kere m ihe a m ga-eme ya. That time sef amụtabeghị m ọrụ makeup. Then mgbe m gbachara mgbe m nọ school ka m nweziri passion ime makeup. So m ga-adị mụọ makeup na-emere ndị mmadụ makeup na school na-ana ego. So mgbe m gụchara akwụkwọ bịazi Lagos back ebe m beziri. So mbido na-eme ya na-eme ndị mmadụ na-ama mma. Alavụrụ m ọrụ m na-arụ. That's why m ji were obi m niile mụchaa ya. Then mmecha ndị mmadụ makeup. Sometimes ị ga-afụ ndị jọrọ njọ imecha ha makeup ama mma. Ndị nwecha sport n'iru imecha ha makeup ama mma dịka asa. So that's obi na-atọ m mmecha ndị mmadụ makeup otu ahụ fụ na iru ha ndị jọrọ njọ na-amazi mma. Obi na-atọ m si ọrụ a m na-eme ka ndị mmadụ na-adị happy all the time. When they see me I na-adị happy ime makeup. Mgbe m bidoro ọrụ ọhụrụ ọ dịrọ easy. Ị ga na-etete in the morning, very early in the morning n'ụtụtụ ị na-aga ọrụ, you know. Sometimes in the night, sometimes ị na-aga like this, ndị area boys ga na-achọrị napụ gị akpa, you know. Sometimes imecha mmadụ makeup, ị na-eme mmadụ makeup asị gị nka achọ isi ha okay, just relax, mmecha ya ị ga-afọ bụ na like ya m ga-eme ya ọzọ. At the end of the day mmecha ya, you know, at the end of the day to end up coming out nice. I got like picha ya and ekele m si mo emeela m. But at the same time ọ dịrọ easy because I know a lot of people na-eme ọrụ anyị na-eme. I know a lot of people na-eme ọrụ and some challenges enwe na sometimes ndị mmadụ ga-achọ ka ịpụta ọsịsọ. Ịpụta ọsịsọ bịa mee ha makeup. Ịpụta ọsịsọ as early as 6, 7 because ọ ebe a na-aga. Sometimes ọ bụ na ị nwere efe ịpụta that time aga ebe ọzọ ga-eme makeup. Ihe m chọrọ ikwu na onye chọrọ ịmụta ọrụ ya mụta ya ọfụma, ya were obi ya niile mụta ọrụ because ọrụ adịrọ easy. Because ị chọrọ ịkafụ mmadụ bra ime mistake cause the person iru ọnwụ nsogbu, you know. Ị ga-ama otu a na-ekwu okwu na-agwa customer na pet ha. Ụmụ nwaanyị a need onye ga-pet ha si gị nne you look fine biko iwe enwela go or something like that. Ọ bụ niile ị na-amụ ọrụ a ị na-egwe iwe ọsịsọ inwe temper is not okay. So ịchọ ịmụ ọrụ a were obi gị niile mụchaa ya, kpere Chineke ya nye gị ka ya direct gị to the right place. Then nwere ndidi na-eso ya. If customer complain ihe anyị mere adịrọ mma isi ya biko enweniwe m ga-eme ya ka ọ dị mma, m ga-eme ya ka ọ mma mma. At the end of the day ị ga na-enweta customer even though ajụ ebe niile Chineke ị ga na customer gị ga-achọ ga-abịa because ịma ihe ị na-eme. So just were ndidi mụchaa ọrụ gị Jehova weze.